Autonomous community, autonomous community, Atata one of Akopa, Atata one of Igboland.
Odogwu na-epepe n'obodo, odogwu na-epepe nwanne m.
Ukana. Money making machine. Money making machine. Everyone cookies is not on. Aha. Keleba kadriver na nubo. Ndote ma ye keleba go. Money juwe hachi omo ya no bi. Oko di oko si me. Aha. We ajuje joro mo. Ogbofi alusi omeko so ni kebunu mo esaga autonomous community akokwa. Keleba ka money atore tori ekwe onye ọma batek na aka ọkọ na ọha ikiri batek ekelekwe gị kpata akụrụ akụ ihe akụ egbu na gị igwe ọkọdị ọkọ si mee agụ enwe ya anụmanụ ka ọ na ha wee nye ya ọja ka anyị na nchi ka agba ya gba ụmụ okorobịa tụọ na-egwu azụ n'oge eruo na mgbe eji agba egwu igwe
Ọkpanganga nke mbụ n'aka ọkwa the managing director Star Hotel Akwu Autonomous Community aka ọkwa ekelekwa m ọkwa aka m n'aka ọkwa na Ọhigiri a na-abịa ụwa ọzọ nwa nwanne ozi na-ahụ ozi ahụ n'Umukegwu Autonomous Community aka ọkwa aha ka nkele Peter Ezenwa Awụdahụ nke mbụ n'aka ọkwa na Ọhigiri a na-ekwe ka a na-eme eme igwe ekele m Ugochukwu Nwosu agbọrụsịa ngele ekuru ngele ahụọ ngele n'Owere Akọkwa Autonomous Community Akọkwa aha ka mbere egwu mbata n'obi Ebubagụ nke mbụ n'Owere Akọkwa Ebubagụ n'Imo steeti a na-achọ ego a na-eze ndụ ọkụ ego siri ike a na-achọ ego su na-eze kwendụ ọkụ ego siri ike ọgbaghara ndụ bakụ onye ire erihe ọkụ ego siri ike ọgbaghara ndụ bakụ onye ire erihe ọkụ ego siri ike ka ngwa ụlọ ọkọdụ ọkọ si mee anyị na-ekele okwu ego maka na a ga-ala ala na-eme ya nchefu a na-achụkwa ego otu na-ezekwe ndụ ọkụ ego siri ike a na-achụkwa ego otu na-ezekwe ndụ ọkụ ego siri ike ọgbaghara ndụ bakụ onye ire erihe ọkụ ego siri ike ọgbaghara ndụ bakụ onye ire erihe ọkụ ego siri ike ka ngwa ụlọ ekele mma ka ọ ji akọ okwu ego nke mbụ n'aka ọkwa na Ọhigiri okwu ego na-ara ahụ okwu ego nna ochie dị nna ahụ ọ dị ala na-ekele gị ekele m tinye broda okwu ego ọgosi ọ ji akọ esiwere gịnị ghara mmiri n'aka ọkwa na Ọhigiri ọ ka ọ dị ọka o si mee a na-achọ ego ozu na-ezekwe ndụ ọkụ ego esikapa a na-achọ ego ozu na-ezekwe ndụ ọkụ ego siri ike ọgbaghara ndụ pakụ onye ire erihe ọkụ ego siri ike ọgbaghara ndụ pakụ onye ire erihe ọkụ ego siri ike ka ngwa ụlọ ekele m Chief Sri Ezenwa a na-achọ ego ozu na-ezekwe ndụ ọkụ ego osikapa a na-achọ ego ozu na-ezekwe ndụ ọkụ ego siri ike ọgbaghara ndụ bakụ onye ire erihe ọkụ ego siri ike ọgbaghara ndụ bakụ onye ire erihe ọkụ ego siri ike ka ngwa ụlọ ekele m Ake Ugokwe Sakisoro nke mbụ n'aka ọkwa Ogbuefi Nnere nke mbụ n'aka ọkwa na Ọhigiri aha kedu maka ya Junior brother Chijioke Ugokwe SKP na Canada SKP na US SKP na Holland igwe nwa bileme mee ya ka ọ bụrụ egwu ka agba ya agba okwu ego nna m ochie ekelekwa gị akakọrọ ite erisi erisi na Port Harcourt o meziri ụmụnne o meziri nne o meziri nna o meziri ndị obodo okwu ego n'aka ọkwa na Ọhigiri nna ochie ekelekwa gị anụ ma were gị ọnọ ị ga na-eje eje na-abata abata igwe aka na-atụ ihe eji aga toilet na ihe eji arụ ahụ n'ụwa niile okwu ego ekelekwa gị kpata akụ ya ka ihe akụ egwu na gị
igwe ekele m Chief Sanas n'Umuchu akara ugo 1 n'Umuchu kedu maka Chief Griwidi Agbaranze Oga Griwidi Enterprises kedu maka ọgwụ aka m ịjara ija n'obodo ukwu nwa diwe na-akụ mba ahụ mmụọ ekele m SOU ọkata ụfakụrụ a na-ekwu ekwu a na-eme eme igwe otu aka ka nkele Umuchu Vigilante Group nke onye isi ahụ Asọnsi nwoke dị mma na-eme ihe dị mma oji egbe azụ oku Asọnsi ekelekwa gị kpata akụri akụ ihe akụ egwu na gị ka mbụrụ egwu wee batazie wee kelee Ichie Santos na ụga Ichie Santos na Port Harcourt onye ọ ga-adịrị mma nwoke ọma kpata akụri akụ ihe akụ egwu na gị ekelekwa gị Santos eze sabara mbobadike mbobadike apese sabara mbobadike mbobadike eze sabara mbobadike mbobadike eze nna ya mbobadike mbobadike eze sabara mbobadike mbobadike eze sabara kwadempo mbobadike anyị ga-eje mkpọ na-acha agwa na mbobadike anyị ga-eje mkpọ na-acha agbawago mbobadike eze sabara bute mkpọnwụ mbobadike anyị ga-eje mkpọ na-acha agwa na mbobadike anyị ebulite ije ejebe mkpọ mbobadike anyị ebulite ije ejebe mkpọ mbobadike wepụta ọnụ n'ụzọ gbara anọghị mbobadike wepụta ọnụ n'ụzọ gbara anọghị mbobadike eze sabara sere mma mbobadike wesere nnụnụ mma abụọ ọtụrụ mbobadike aka gburu ọtụrụ mmehie mmehie mbobadike mma gburu ọtụrụ mmehie mmehie mbobadike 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 eze sabara mbobadike mbobadike anyị akwalite ike ejebe mkpọ mbobadike wepụta n'ụlọ kwachi mbobadike ihe dị egwu wee meme ememe mbobadike ụmụ nwa niile tụrụ atụrụ mbobadike eze sabara azụbashigo mbobadike ụwa niile na uwe tibe nkụgo mbobadike onye ọma mara ugo nwa aka ọkwa mbobadike mara ugo wee tibe nkụ mbobadike ewere n'ụmụ ọdati n'ọnụ mbobadike eze sabara azụbashigo mbobadike ọnwụ gbara iko n'Umuchu mbobadike ọnwa mgbakọ ọgụ n'Umuchu ekele dị ọgụ n'Umuchu nwa mgbakọ ọgụ n'Umuchu Caliboys abadi yo ma Caliboys okwu adịghị ya Caliboys otu ọkpa na-eme mmanwụ ekele dị ọgụ n'Umuchu nwa mgbakọ bụ n'Umuchu ọgbantụsụ nwa mmụọkwe obiri dịka aka na n'Umuchu nka na nke n'Umuchu obiri dịka aka na n'Umuchu ka mkpọba akpụkpa aja nwa Umuchu ka mkpọba akpụkpa aja nwa Umuchu ka mkpọba selenge nwa Umuchu ka mkpọba selenge nwa Umuchu ọsịkwa m ụzọ ama amaja ịkpọchikwa m ụzọ ama amaja
eme esesi agbara n'umuchu anyị ekelekwa gị ekele ihe na-emere gị ihe ọ ka ọ dị igwe ekele m faịta nke bụ na mba anọ faịta original faịta enterprise ọpụta obi ewan na mba anọ kedu maka eji obainu papa ejima nwoke dị mma na-eme ihe dị mma papa ejima kelekwa nke onye ọ ga-adịrị mma igwe ekele m Innocent ụzọ agba akara ugo nke mbụ n'umuchu ọka ọ dị ọka o si mee asakwa na agụ m bịara agụ enwe oyibo ebile megbulitekere ya wọta ka anụ ya na ntị awụ ewu asa n'ọrụ igwe ka agụọ ya agụọ egwu onye gbara n'ọkpekwe n'isi igwe alụsị na-eje ụka mmiri mara ugo nke bụ n'aka ọkpọrọ ọhịa ikiri anụmanụ ka ọ na-ahụ nwanne ya tụọrọ ikoro tụọrọ ekwe ahụ n'ikoro